Ndị be anyị ekene m unu. Afọ m bụ Adaebedike, ada ndị Igbo nke onye chi ya zelu. Kedu ka unu mee? A na-emekwa? Ọ na-agakwa? Ụmụnne m, enwere ozi dị mkpa m sị ka m zie unu. Chi ndị Igbo si m gwa ndị Igbo, onye ọbụla bụ nwa afọ Igbo ya kpọba chi ndị Igbo. Chi ndị Igbo si m gwa ndị Igbo na ana Igbo bụ ana Chukwu gọziri agọzi. N'ala Igbo a ka ndị nna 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 anyị nọ. N'ala Igbo a bụ ihe na-enye anyị ihe anyị na-eri. Na onye jikwa n'ala Igbo a wee gwusa ya egwu. Ọ bụrụ na e nwere onye ọbụla chọrọ ịzọ ihe ọ ga-azọ n'ala Igbo, ọ bụrụ na ị chọrọ ka anyị ncha zaba, ka anyị bụrụ ka ndị Igbo nọrọ onwe ha, ka ndị Igbo bụrụ kọntrị nke onwe ha, ihe ọ ga-aza bụ Igbo nation. Ọ ga-azanata Igbo, obodo Igbo, ma ọ bụ ya bụrụ sọsọ Igbo. Mana ihe ọbụla a na-eme eme n'ala Igbo a si n'afa ka a ga-aza, nọọ Igbo ka ọ ga-abụ. Otego njikwube ihe a, eziri ozi a ka over 5 years now. Onye ọbụla na-efolo m ga-ama na etego nji ekwu ihe, I've been steady about this thing, na-ekwu ya, na-ekwusi ya ike. Na ana Igbo na-ewe iwe. Ana Igbo si na ọ na-ewe iwe na a chọrọ ichenji afa ya. Wesị m gwa ndị Igbo, onye chenjikwa n'afa ya, na onye ọbụla tara ichenji afa ya, na onye ahụ ga-anwụkwa, na onye ahụ ga-ata afụfụ. M na-ekwu ya, onwere onye na-ege m ntị. Nkwuo ya sị n'okwu nwaanyị kwuru, nkwuo ya sị ọ nwaanyị, nkwuo ya sị ọ nwaanyị. Nna sị, geenụ ntị n'ọkwa dị oke mkpa. Onye ọbụla jee gebe egwu niile m na-agụ. Emechaa ngụbụ ya ma na egwu ka ndị be anyị gee ntị. Ndị be anyị ekworo ka ege m ntị. M na-ekwu, onye ọbụla na-akọ ihe ọzọ. Ihe a melụ Nnamdị bụ maka na Nnamdị chọrọ ichenji afọ Igbo. Ọ chọrọ ichenji Igbo land to Biafra land. Onye nwa mere Nnamdị, o nwere ihe ọzọ. There's no two ways about it. Onye ọbụla bụ onye Igbo maalụ ntọ n'ala Igbo ga-ama na ndị nna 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 anyị na-agụ ana. A na-agụ ana aga. Onweghị obodo na-enweghị ihu ana. Ana anụnwa ndị nna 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 anyị fought. Ndị nna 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 anyị nọ n'ime ana. Enweghị ihe ị ga-eme ka ichenjie afọ ana. Onwero. Ndị na-etrai ya na-ata afụfụ ya. Biko na ụmụnne m, ihe a bụ ọkwa m chọrọ ịma. Biko, onye ọbụla na-azọ ihe ọbụla ọ na-azọ n'ala Igbo, biko ị ga na-asụ Igbo, ma ị ga na-aza afọ Igbo. Biko nụ, onye ọbụla chọọ ka enweta Biafra, biko tụgharịa brain gị, tụgharịa ụbụrụ gị, tụgharịa ụbụrụ gị, chenjie Biafra ahụ to Igbo land. Onye a bụ ihe na-ese okwu. Ihe a bụ spiritual affair. Nwanne anyị nwoke na-ata afụ maka na o geghọ ntị. A gwara ya ihe a agwa, mana o gerọ ntị. Igbo ka anyị bụ. Igbo ka anyị ga-abụgide. Igbo, anyị bịakwa ụwa ọzọ, Igbo ka anyị ka ga-abụ. So onye ọbụla chọrọ ichenji ya na-eme mistake. Ọ dị ka mmadụ, nwatakịrị ịpụta gbanwee aha nna ya. Nya ụta aha gị dị, nwa ị mụrụ amụpụta, ọ sị gị papa na ihe ị na-eme adịrọ mma, afa gị adịrọ mma, na a ga-echenji gị. Ọ ihe ọ dị ka ya. Ọ adị izi. Ihe a bụ spiritual matter. Biko na unu ewe n'iwe ka ikpe ahụ si gaa. Ikpe ekpere ka o si gaa. Unu ewe n'iwe, mana ka m gwazi unu eziokwu, ọ bụghị onye ọ dị n'aka. Ihe a bụ spiritual matter. Ma ndị na-ekpe dị ikpe, ma ndị na-anaghị ekpe dị ikpe, ha ncha niile amara ya ha na-eme. Ana Igbo na-ewesa Nnamdị iwe. Biko na ụmụnne m, ka anyị fụba onwe anyị n'anya dịka ụmụnne, maka na Igbo niile bụ ofu. Ana Igbo anyị na-ene anya dịka mmadụ. Ọ na-anụ ihe anyị na-ekwu, ọ na-akọpụta ihe anyị na-eri. Ihe niile na-eme n'ala Igbo, ọ na-anụ ya. Ka anyị fụba onwe anyị n'anya dịka nwanne, ka anyị mewe ụmụnne, ka anyị nyerewe onwe anyị aka. Onye ọbụla bụ onye Igbo na-atabịa doziri ana Igbo. Ọ ga-adịrị anyị na mma. Ise.